Ka o nwetara m. Jide na jide na ewu ka m wee bapụ. Jide ewu. Gị ya. Ọkwa m ụlọ ọrụ. Ewu makwa ka esi ebe akwa. Mọba aka okwute mmawa na anya. Anyị ji ebu ala ibu, iri ju oke juo. Iwe budo ya bụ ibu a na-ebokwata anyị. Chakwa anya nka. Ọ bụ ka ọ na Egwu ka a na-eme. a na wee beli ya bụ adama. Ee, onye ọrụ iwe na-asa ọ na-eri ọ na-asa ori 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 ọma n'alụ. Ee, ọ bụ ka anyị na-ebu oyi. Maka ibu anyị bukwasa anyị. Buka anya buka ebu anya. Nwa nta otokwudo. Ee, iwe ọma mara. Anyị ọyị. Na nkwu ka ọ dị na agbaji nkele elu nke ha. Ise. Mma ee. Mma ọ jọkwa anya njọ. Akwa ya, mmanwụ a na anya, ma ọ bụ aka okwute na anya, ọ bụ egbe na-eji amacha mma. Ee, eji wee weta ego nlu. Eji wee gwa anyị na a na-ebu anyị ibu. Ee, jiri igwe oke juo, na ebe nli ji ebe aka m. Ee, ka ọ dịrị anyị mma na eke na ya na nkwọ. Ebi ebi ebi, na abaghị otu ukele elu ka ọ Ise. isi ya. Ogbu ewulisie ụzọ. Na anyị ga-iwe. Igwe n'Imo nọ m village Enugu Agidi. Oo, Igwe n'Imo nọ m village Enugu Agidi. ọ ka ọ dị. Ka ebe onye owu nọ. Ndị nna anyị ba mere ka anyị malụ na ọ na-aga ebe a na ibu egbuoli ewu foundation. Ọ ka ọ dị. Anyị bụ Igbo bụ a na-eme ele esi eme ya mgbe bulu gboo gboo oli. Unu n'anya unu bụ na ọnya bụ ewu foundation na okwusie. Ma ọ bụ aka okwute na anya, ma ọ bụ aka na anya. Ee, ọ nwere takwu nnekwu ọgụ, na ekwe takwu ome nnekwu. Ọ ka ọ dị. Ee, iri zuo oke zuo ọwa ọkụkọ eji amacha mma eji ewe kopụ ewu ụdọ n'olu. Ee, itunu m ugbene nnekwu ka ndị nnekwu na akwụọla a na-atụ atụ onye ọdụ nnekwu. Ee, iwe dị nnekwu batara iwe ọma garị owu dị nnekwu batara n'ahịa nnekwu dị nnekwu ọ iri zuo oke zuo ewe na amụ nwoke na amụ nwaanyị na ngwuru nke anya nka n'aka ka mkpu ka ọ dị ka ọ mkpu ka ọ ya na-abata ukere elu ka ha. Ise. Ọ na-agakwanụ mkpọrọgwụ lacha mma lụọ ebe ezi nyanya lụọ. Igwe ndị igwe ekenekwa m iyi. Na nke na-emere gị iwe na nke ị na-emere. Dije daalụ. Ọ ebe ekwu ka a na-eme. Ọ iwe ọ bụ. Ah, Nwakọ na obu. Ọ ebe ọ bụ. Akwa n'ilo. Ọ iwe ọ bụ. Ọ ebe nna ya balị ya nwakọ na obu. Nwakọ n'obi nwa nkwụ ekpere. Ebe akwụ n'ezi ya abata n'ụlọ. Ọ ebe ọ bụ. Ekwu ataba anya bụ akarị obu. Aba akarị obu dị nnekwu. Abata. Ọkụ na na-aba. Mma eri aba. Ọkụ ya, mmawa aka okwute n'anya. Ee, anya tara ọjị nriri anụ ya aṅụ nkwụ. Ee, ọṅụ nkwụ ike anyị na-atụpụrụ na ibe ike anyị na-ata na ngwuru. Ibe ike anyị ezuru ọnụ. Ee, ya aṅụ anụ dị ike. Ya bataba akarị obu ga-ebe tụcha anya bụ akwụwara buru na ya. Buka anya nka. Ee, ibe ike anyị ezu ọkwa ndị na-arụ ọrụ. Ee, na ihe ibe ọma ka anyị adị ezu. Anyị asị ka ọ bata na ngwuru mebie ibe ike na ngwuru nwa nkwụ go ibe ike ee na anyị ga-abụ mma ọba aka okwute ee ka ọ dịrị anyị mma na eke na anyị na nwere nkwụ anyị kwukọ ọdụ na ọgụ anyị tatago ụmụ ibi na abalị ukwu ukwu elu ka Ise. Mba, batrị ka ọ ya plọg sọ batrị.